Ili ji bụkwara nnukwu ibe n'ala Igbo. Onwe onye Igbo sịrị na ya ara eli ji, ị na-enye anya ọzọ, kama ya sị na ya ara eliri eri nne. Na anyị na-elikwe ji abụrụ na ọ na anyị na-eme ntụ mba mba na anyị ọ bụ okene ekene ka anyị na-ekene Chukwu nyere anyị ji wee gosikwu anyị ụzọ niile anyị si eli ya. Onye kpatakwara na ọ na-abụ abịa na ji abụọ a na-ekwu maka ya, onye kọọ ji, ọ bụrụ na gị na mmadụ na-ese okwu, o je vọọ ya, onye eme onye abụọ emegwo nsọ ala alụ. Anara avọ ji ibe akọ na ala, anara avọ ya avọ. Ikekwe na agụụ na-agụ ya, o jesi ka avọlụ ei enwetakwa onye abụla nsogbu dịrị ya. Ọ bụrụ na gị na mmadụ na-ese okwu, ọ sịrị ọka ya wee mechuo gị iru, jee vọọ ebe ị kọrọ ji, onye abụọ awụwere onye alụ, onye avụrụ ọnụ. Ihe niile ndị a na-agbakwunye ka i wee hụ ka ji si wee dị na ala Igbo. Ee, before elikwere ji a nara agwa gị, o nwechekwara nsọ a na-asọli ya, o nwekwara ka esi akabọsị ya eli ji. A na-emekwa, a na-echekwa uwe ndị echekwa n'ime ubi nke izizi a na-ebi. Ọ na-abịa elie ji, o nwere ibe anyị na-akpọ, ibe anyị na-asị na ọ bụ ịkpọ ji. Kpọzi a na-akpọ ji, ọkwa na onye ọ bụrụ ọgba niile na-akpọ ji, na onye aka onye onye ọzọ mkpụ ka igwe ya sị na ọ ya akpọ ji, ọ ya elikwu ya ibe, ọ ya egote ji, ọ ya eji ya, ọ ya eke mba owu bajito village ọbụla nọ n'Enugwu kwa ogbe ọbụla ụmụada nọkwa ụbọchị abụọ, ọ ya enyechebe mbaji mbaji wee gọọ ọfọ. Ọfọ na-agọwa ekene na Chukwu eweta enyegwa anyị ndụ anyị wee bụ na ji ọhụụ after agwụ, wee yọọ Chukwu onwe ihe ya egbu mmadụ na ya, Chukwu ya biko paghafụ ya, ya wefu ya bụ ife. Ọ gwara ya ife a ji emere ife ndị a niile a na-eme, o nwere nke nwere ife dị na ya, maka enwere ike ụfọdụ azụ eze sị ya nye ndị ebe a ji ọhụụ na mgbe ife ọ ya eme ya, anyị kpọrọ aji, anyị bụ ndị kpọrọ aji ji eliwezie ji. Ee, ezigbo onye nze ama eli ji until anyị kpọọ ji. Even onye nze chiri echichi chiri ọzọ mkpụ, ọ ma eli ji ganye na anyị eme ọnwa asatọ. Ya ọnwa asatọ bụ olili ji ọfụ. Maazị ọ mgbe ahụ ka dịka onye dịka m na ndị ọzọ, ndị cabinet m na ndị ọzọ ga-ebido liwe ji. Ebugwere na omenala dị iche iche ịrụra ka ịkpali ya ịwa ji, anyị anaghị akpọ ya ịwa ji. O nwere ndị na-emepe asị na ọ ya ịwa ji, anyị na-akpọ ya ili ji. Ee, ife a na-eme ụbọchị ahụ erikara, a na-arụ ji n'ọkụ. Ji izizi ba m n'ọnụ bụ nke abụ arụrụ arụ, bakwa ndị nze m niile n'ọnụ. Ee, ndị sị na ba anaghị eme, ọ ka ha si ghọta, ha si ghọta, ba amarazi na ekene dịkwara na onye mere ife ọma. Kedu onye mere anyị ife ọma? Chukwu. O nwere ndị na-abịa ba aghọtabie na ime ji ọfụ, ili ji ọfụ bụ ego alụsị. Ọ bụrụ ya, ọ bụ ikene Chukwu ekene na o nyere anyị ji na-echebe anyị, anyị lite ya ndụ abata, lekwa onye lee, ọ na-ewetara anyị ego. Ma ndị na ba eli ji ọnwa eli enwe ọṅụ na ba na-eli ji Chukwu wetara ya na mmanya, ba amanya ha ji eme na ọ bụ ọ ka ndị si ghọta.